Fine, hey. That one's fine. You know what, right? I'm waiting more now, go. I'm waiting more now, go.
Ike jina kama ibinia. Wanya mama kule. Kama kesi dunia dada namba. Ego di namba. Ego di namba. Wanya kusu. Kusu waruba.
Ana ma egwuregwu ebe a abazi mmadụ na be kemgbe ụtụtụ kemgbe nya biko agwara kama ma eketọọ ya udo ndị ụwa dọkịta Arinze Buland kedu ihe agwa ụmụ ụwa ọmụ bụ maazị ọba Arinze Chukwu Buland ochekwa obodo udo ndị ụwa ọba Igbocha nwere nnukwu n'ụmụ ya eji dọkịta wee marụ taa ka anyị na-eri nke ka ebidoro na ngasọ na adịwa a wee fụta na amata akọwa maka ọjị
akọwa maka akịrị akọwa maka edo akọwa maka oji ọwa ibe dị iche iche ibe nṅomi eji mara ndị Igbo nwa nwoke bụ Obi Ekuli Abraham ụkwara akwụkwọ dị maka Igbo gụpụtakwara ya ndị Igbo wee na-akọwa n'Igbo bụ anyanwụ ndị Igbo ji afụ ụzọ onye ọbụla na ya tara azụ ka onye ba na omenala Igbo ọ bụrụ ajọ ife n'ọnụ ya ka ife ndụ na ife aṅụrị eziokwu dị. Ana m ekene mmadụ erika ọ ndị eze mmadụ ka igweta ncha n'ụmụeje ọ ya adịrị ya mma kene eze dibịa ọkụzụ kenekwa n'ezi nwaanyị amụwụ Chinelo Bulan lọg kenekwuo nne m mụrụ ọmụmụ bụ Oyibo Bulan omenwa nwaanyị wee kene ụmụaka Chineke nyere m kene maka esi ọmacha nne kene ndị otu dị iche iche ndị klọb mụ Ọmambra Brothers kene ndị ọnọdụ ugo kene ndị oriri na gete nne kene ụmụada ọdịnala Igbo kene iyom ọkụzụ banyị nwanwụ na ndị otu ya mmadụ erika kene eze amechi kene ma ndị uvia onye okwu obi mụ ọnwa mmadụ ike onye budoro ekpiri Mike mmadụ erikakwa nwanne m ụbọchị a dị n'ime wee na-ayọ ndị Igbo ka anyị jidesie omenala anyị ike na ọ bụrụ ajọ ife ụfọdụ ji agbara omenala ọsọ maka na ama na ya ga eziokwu dị ịda iwu ọ pịaghị ịtali mete mma o gozie gị osiri na-emete mma ka anyị rapụ mmetọ nkụtọ nwanne anyị nkọcha nwanne anyị mmebi akpa nwanne anyị enwere freedom of worship ụfọdụ mmadụ kwenyere n'ụwa otu esi egbe ndị nna nna anyị fa ma na o nwere ibe dịka Chukwu okike abịa wee nwere ihe dịka ọjị wee na-ekpe ekpere wee na-akọwa ife omimi dị iche iche wee na-asị ikolobịa agbọghọbịa nne nwoke gọvanọ Anambra steeti nke m Okeke ndị sinetọ ndị haus Buhari prezident Nigeria na-ayọ mbụ ya ha yiyo ya biko ụmụnne ụmụnne obuge bụ Igbo obuge bụ Yoruba obuge bụ Hausa akwa na-atọ dị steeti wee si ka eke ibe ka o si wee kwesị eweta ejisi ka enye ịtọ onye ọbụla nwere nke anụ amaala ka a na-eso okwu ihe na-eso okwu bụ ihe nke gị ihe nke onye ọzọ wee na-eso okwu ya na udo ya adị ndị Naijiria gozie ebe niile mbe ndị kere alụ ndị so okwu okwu ndị na-ajụ ajụjụ ndị vidio ndị vidio dị iche iche n'afa Chukwu okike kere ụwa biko ọbatụkwa ya abachie ngozi a na-atụ anya erika nke n'ovu ulu bụ nke na-evu ulu onye ọbụla bịa n'ibe n'ebe tata were mba na-abịa mgbanwa ga-ana ọ bụrụ anyị na-achọ ọrụ ọ ga-enweta ọrụ ọ bụrụ anyị na-anya moto ọ na-emebi emebi ọ ya zie mmebi ọ bụ nwaanyị na-anụrụ dibịa tata nke obu ọchị ya ọ ga-arịrị nwaanyị atụrụ ime ji obu ọchị abịa ọ ga-atụ ime nwaanyị ya na-aga ọnwụọ nwụọ eji m ọfọ n'aka wee na-ekpepu na-akpọpụtụ okike abịa chi ọwa ọgwụ ọbụ ama ozu na-eweta na adị ime ọfọ tata onwezi ga-adị ime ka ọ pụọ wee jide ọfọ n'aka wee na-aga ọrụ Naijiria ọfọ onwezi ihe dịka mkpachi ọbara ọzọ na Naijiria ọ bụrụ mmadụ na-ebute aka soli mana onwezi ka ọmị ọzọ emebigo ya were ọfọ ji n'aka ọfọ nke na-ekwuru ya wee na-ekwu na udo ga-adị ndị Igbo ide na asụsụ Igbo ada ndị igwe wee na ofu mitin ka ejikọ aka ọnụ ka enwee mbosi eji eri ji erisi eji enwe mitin tụọ alụ Igbo esiwo na-adị mma ma Peter bịa bọọlụ bịa na-adagharị adagharị ekene ọba
obi wụsa aṅụrị na ihe o juru m anya wee na-asị na onye ọbụla ndị ji obi ọcha bịa ebe a mgbe onye eyi eji wee na nke o ji bịa ya aka mma wee na-asụ ngodiga onye ọbụla dịka esi wee kwu Igbo anyị amaka onye ọbụla jidesie omenala Igbo aka maka na ụka jupụtaziri kịta wee mezie a na-arapụzi omenala Igbo anyị na-asị na alụsị ka a na-ekpere mana Igbo bụ Igbo ndị Hausa jidere nkeba Yoruba jidere nkeba dịka otu wee dụ Igbo ọdụ bụ anyị jidesi omenala Igbo anyị aka ka ọ wee dịrị anyị na mma na-adụ ụmụ nwaanyị ụmụ nwaanyị bụ na ụmụ nwaanyị anyị bụ nne ka anyị na-azụlite ụmụ anyị na omenala Igbo rapụ dịka nwa nwoke si wee kwu na isi nwatakịrị kele ọsị gị fine ka anyị na-azụ ogoro anyị n'obodo oyibo ndị na-azụzi ụmụ anyị abịa na ndị ụmụ akwụkwọ na-adị Igbo eji emitin ụmụ akwụkwọ wee bụrụ na abịa Igbo a na-akwatu anyị nwawu ndị Igbo bịa dị anya na-azụ ana m ayọ ndị nkụzi ka e wepụta ụbọchị eji eji wee na-akụzi ụmụ akwụkwọ Igbo n'ọya aka m otu a na-eji ya wee na-amụzi wee mee ka Igbo anyị wee guzozie ana m ayọ ndị nne na nna onye nọ n'ebe ọbụla onye nọ ka ọ na-akụziri ụmụazị maka na ọ ya eme ka ha wee mụta Igbo ahụ wee na-edekwu ya ede afọ ahụ mmiri mmiri ha gbara wee na-agwa ndị Igbo ka unu malụ n'afọ 2018 nke oyibo kpọ 2018 n'ọnwa 11 nke oyibo kpọ Nọvemba na mkpụrụ ụbọchị nke 7 oyibo kpọ Satọde n'afịa Eke a ga-emekwa mmemme Ngenovulu ọzọkwa n'ebe a na-eme ya n'Uruokwe na be dọkịnta Arụizechukwu Blan Udo ndị ụwa ochekwa obodo
ọba ekpocha ngwule n'ugwu n'ụmụnri aka ji ọvọ gị n'uvulu Ifeọma ọvaịgọ na-arọ nke a anyị mere ya bụ na Ifeọma ga-esite n'arọ wee baa n'arọ ọfụ ise na Ifeọma dị iche iche ga-adịla onye ọbụla ma ị na-azụ afịa ma ị na-achọ ọrụ ma ị na-anya moto ma ị na-akwado ije obodo oyibo ị ga-enweta ya n'ọfọ anyị na-agụrụ onye ọbụla agbọghọbịa na nụrụ dị n'afọ anyị nọ ga-anụ dị n'afọ na-esote ya igobịa anụrụ nwaanyị ga-anụ nwaanyị ezinụlọ ọbụla nọ n'ọgbaghara anyị ji ọfọ kenovu kwubi okwu taa udo ga-adị n'ezinụlọ a maka na afa m bụ udo a ga-adịrị gị afa m bụ ọba ekpocha ngwuru mkpocha ga-adị n'ezinụlọ gị mkpocha ndụ mkpocha ego mkpocha nwa mkpocha ihe akwakọ mkpocha ihe enwenwe ekpochasị anya Ifeọma dị iche iche abataba nwa bụ nwa abata na bụrụ ajọ nwa ego bụ ego abata ego bata ọdụ n'eticha iwe dị njọ n'obodo adị ndị Igbo ebe unu anọ na ọ ga-adịrị unu mma ma Hausa ma Yoruba o nwere ndị ya ajụ kedu ibe njikwa otu a ibe njikwa onye a bụ na Naịjirịa bụ akwụkwọ na-atọ ka fa ji wee kwụrụ akwụkwọ atọ fa ji wee kwụrụ bụ Igbo Yoruba Hausa oke dịrị mmadụ ịtọ eke enye ịtọ onye nnaralụ ọ bụrụ ya na udo adị iwe na-ebute nsogbu bụ na ewetara oke dị ịtọ uwe onye azọrọ mmadụ na-abụ ndị ọzọ na-enwewa mwute n'obi otu a ka m si aga ọfọ na mba dị iche iche na-abụrụ ndị Naịjirịa maka na ụmụ anyị nọcha n'ebe anwa dị iche iche ndị mba dị iche iche na-abịakwu n'obodo anyị ibe dị mmadụ n'obodo anyị ga-elotefa ibe dị mma na befa ga-esokwa anyị nata kpatara na onye chọba isi na benna ya kụnye ije ewere ọjị na ọvọ agọọla ya ọvọ ije anyị na-eje nwa m ọghara aghọghọ ọghara enugwu ibe dị mma ka ihe ejete were ya bata na be anyị wee dozie ebe anyị na-anọkwa na ya wee kọwaa omenala dị iche iche elimiji eji malụ ndị Igbo anyị na-akọwa ya na ili ji ka ndị okenye na-ewere ọvọ wee gọọ n'obi wee kpee ekpere anyị aramụta nwa na-eme aka ntụtụ nwa na-eme ajọ ive nwa ngwugwu ehuru ewu ụmụazị anọdebecha nne na nna maka mbọsị anwa ka nne na nna na-akaba duru nwa anata kaba ji rie ji ọfụ ọ bụrụ onye nna ya nọ anọrụ n'obi wee kpee ekpere mbọsị bụrụ ma afọ agọsị ọfọ n'obi egbu anụ mbọsị aka onye nwe ụlọ na-egbu anụ olu echi bụ nkwọ ndị nwa di ana kpatara na nwaanyị na-anụ di eke eri enye n'ikpe mbọsị ọ na-anụ di gwa ọgụ ya nwoke ihe kwetakwara anyị ivu ọnwa asatọ ivu gịnị erim ji mbọsị nke ịbụ ọnya ka ndị nwa di ana na ọgọ na-eburu ji buru ọkụkọ buru mmanya buru ewu inwekwa na-ebi buru bịa na ọdụrọ njọ ọ bụrụ ị nwere okwu were obi ọcha bịa ekpere gị ekpere onwe nke ndị ọgọ ugbu evi ihe ugwu ya ọkụkọ ọbụla egburu mbọsị anwa ma egburu ewu ma egburu evi ọnụ nwa dị a na-enwe ya dịka ọdịnala Igbo si wee dị o buru ya na ruo ọ na-azụ ọgbụgba na aji ebe nna ya nwaada na-azụ ọgbụgba ụmụ nwa dị ana a na-eti aji ebe nna bụ ochie onye nyere anyị ukwu ewu onye nyere anyị ukwu ọkụkọ a na-enwe ọṅụ ya
ya na o nwere ajọ ife dị iri ji Igbo na-eji mmalụ ndị Igbo. Ụmụnne m ndị Igbo, ọ ga-adịrị unu mma. Ihe ọ bụla unu na-eme n'ụwa ka eziokwu buru ụzọ, maka na eziokwu na Chukwu na anyị. Okwu asị na ekwensu na anyị. Anyị abụrụ ndị otu ekwensu, anyị bụ ndị otu gịnị? Ndị otu Chukwu, ndị na-ekwu n'ọwọ, ndị na-eke n'ọwọ. Maka onye ọrụ na-ekwu okwu n'ọwọ na-eke okwu n'ọwọ, ya bụ ndị abịa n'ala Igbo, ndị a na-enyekarị nsọpụrụ eji malụ na ndị Igbo ndị eziokwu bụ ndị a na-akpọ gịnị? Ndị nze. Ogwuru nwanne na nwanne asị ka eje kpọọ onye nze na ọ pụtara ome gịnị? Okwu okwu n'ọvọ eji si n'onye akara agụba niile. Onye nze kwuchuo okwu si asị nababịa osiri ya nababịa. Ọfọ nji n'aka nwere iru nwa azụ. Nke dị mma mkwutere ya, ọ bụ na ị na-agụ ọvọ wee na-ekpe ekpele, ọ bụ na ị na-ekpe na ajọ obi ka ikpegide mmadụ, ikpesie etinye n'ala ọsụghata azụ tinye onye anwa gọrọ ọvọ ahụ. Ma ọ bụ na ọvọ ị na-aga ọ bụ ezigbote ọvọ ka ọ dụrụ nwanne m mma, dịkwolu m mma, o were ibe dị mma jekwuru nwanne gị, ụfọdụ ibe dị mma na kwute m. O nwere nchọrọ nkọwalụ ndị Igbo maka ọfọ a na-eji n'aka. Ọ bụrụ iwu, maka ọ bụrụ onye ọbụla na-eji ọfọ a na-ezu ya ezu. Ịbụrụ aka ji ọfọ n'ọdịnala obodo unu, maọbụ na obodo unu, maọbụ na mmadụ n'obodo unu, maọbụ na ndị ichie, maọbụ na ndị igwe, maọbụ na ndị echichi, ọ ndị na-eji ọfọ, ndị edoro nsọ, ndị na-ekwu okwu n'ọgwọ, ndị na-eke ikpe n'ọgwọ. Ma ọ bụ na-abịa izu, maka ọ bụrụ izu ọ na-eje n'iwu na ya ebia na-enye Chukwu kere mkpụrụ aka na-ese na ụfọdụ n'ime ya. Ọ sị na mkpụsị aka nwata bụ gịnị? Bụ ọvụ ya. Ekwugide okwuchiche okwu n'ọgwọ eme ya na n'otu ibe anyị na-ekwu tata, ọ bụkwa ka o si ma ọvọ. Onye kwuo nke dị njọ, ofu mkpụrụ aka na-eme gịnị? Na-alụ onye na-agwa. Mkpụrụ aka ịtọ na-alụ gị nwa. Ejimọfọ ọfọ mara onye jie n'eziokwu eji mụta nwa bụ anya ọgụ eji ọfọ anụ. Iji ọfọ dị ila. Ị na-anya n'aka ekpe m, ụfọdụ ya na-asịkwa n'ibe o ji n'aka ife a, ya ka a na-akpọ okike. Odu okike. Ọ sị gị na ya ji okike ya n'aka. Okike eke Chukwu kele ụwa kele ya. Onye ọbụla bụ onye ifu ji ọfọ na ji okike n'aka, maala ife ọ bụ onye nze, ya ka ọ na-eji ya n'aka. Ọ na-ịtọ mbọ ịtọ weta ya n'iru ọbụla ịnọ, ya ka a na-akpọ eke, oye, afọ, nkwọ. Ndị ụka tụgharịa ya sị n'afa nna na nwa na mmụọ nsọ. Amen. Eji m ohere a mmemme Ngenovu ụlọ wee na-ayọ ụmụaka ka unu nwee nrube isi n'ebe nne na nna unu nọ, n'ebe onye tọrọ unu nọ. Atụmatụ ndị nne na nna ba nọ, maọbụ nne ba nọ, maọbụ nna ba nọ. Ruberie isi. Nwa ọbụla kpọrọ nne ya na nna ya iyi amagwo na ọ ga-amụta nwa ga-akpụ ya iyi. Ma nwa ọbụla rubelu nne na nna ya isi amagwo na amụta nwa ga-erubeli ya isi. Eji m ohere a wee na-ayọ ụmụaka ọbụla, onye ọbụla ma na ya kpọgbu nne na nna ya iyi, ma o tie n'ive, ma o mee ya akaja na kwesịrị ekwesị. Ghara ịba azụ kịta ị na-anụ olu m ka ije si gburu ana si nne na nna gị agbaghara gị. N'ọfa bụ Chukwu ịhụnanya.
onye ọbụla nne na nna ya bụrụ ọnụ Chukwu abụghị mana ma yo nne na nna nwata were aka nri tie nwata ibe were aka megịnị kpọrọta ya ndụmọdụ ka ị ga na-adụ ya abụkwanye ọnụ maka na nne ma ọ bụ nna bụrụ nwa ọnụ na-eme nte emimo erigwa amosu na amaka eme a ga na-ebikwa ka ị na-ebikwa nwa gị ka ị na-ebikwa nwa onye ọzọ agbakwana nwa gị akwa ọkụkọ nwa onye ọzọ bụrụ akwa ọgazụ ịmarala isi gwa nwa gị were ya nwe otu ahụ nwa onye ọzọ nwa ọbụla a mụrụ nne ekwurie n'aka ọnya nwe ọ na-enye ya ala ọnya nwe ọ na-adọ ọdụ ọnya nwe ọ na-akwụ ele ọnya nwe ọ na-atụ ọkpa ọnya nwere ọ gwụsiwere ọkpa ike gaba ije ọ bụ ozi na nna ya nwe ọ bụgoro nwa ọra onye ọra bata nwa nkụnye igwe mmiri ọgbajekunye ele anwa ka gị bụ onye a ga-efu nwa ebe ahụ ọ na-eme ihe dị njọ ime gịnị edu onye ọdụ asụra na ọ bụrụ nwa gị mgbe na-ekene Igbo ndị ọma na-ege m ntị si na ọ ga-adịrị unu mma ife ọbụla onye na-eme n'ụwa bụ ezigbote ife Chukwu na ọdịnala Chukwu okike abịama na ọdịnala ga-akwụdola onye maka nge n'oge ụlọ si na ya bụ ụlọ na eburu ọghọm uru a ga-eso nwoke niile ndị bịara ebe a nwaanyị niile bịara ebe a ndị na-abịara ebe a ndị nọ n'ụlọ ndị n'obodo oyibo maka ọ wụrụ iwu na mmanya na-abịazụcha nọọ ka o si dịla ọnya o nwere onye obi ya dị ka ya jee ikekwe ọbụla ọ nata nwụrụ n'otu ọrụ ọ na-alụ maọbụ ife ọ na-eme maọbụ na arụ adịrị ya mana ọ ga-eme gịnị ọ ga-adịrị unu mma ebe unu amụna ugbu anụmanụ bụ ọgbakpocha ngwụ n'ezinụlọ m mma dịrị ndị onyonyo ma ị na-ese nke obele ma ị na-ese nke nnukwu dịrị ndị Nollywood ndị eji malụ Igbo malụ Naịjirịa n'ụwa niile mmadụ dịka Zinab Uwezuoke Emeka Ani Amaechi mmụọ na Agọlụ Remi Ọrajianya Ayaka ga-eji mara Enugu Ukwu Ugezu ma Ndubisi Ọhaneme dịrị ndị ejikọ Nollywood dị iche iche ma agbagbo dịka izu ma Chinedu nke onye Ọka ọlọnlọ ma Boz onye Nnewi Peter Idochie Mr. Ibu ndị Nollywood erika ma nwanne nwoke bụ Chukwuma ọ adịla mma ndị nlote kpaa afa n'ime utere kpaa afa were na-ekene nkenere nwanne unu ka unu wee kene ndị ọzọ niile wee na-ekene ndị uru okwe mụrụ m ndị Enugu Ukwu mụrụ m ka na-araghị isi aka bọsụ kene ndị nze kene ndị ọgaranya dị n'Enugu Ukwu ma ndị ogbenye ma ikolobịa ma agbọghọbịa ka onye na-emegodịrị ya mma ma mmadụ ka Bakasị nke na-eme ụwa ji anụnụ m mmadụ ka Chibike nke na-eme ụwa ji anụnụ m mmadụ ka ọnwa Mmadike kene ndị otu Orimi na Aketenne wee na-ekene nne m mụrụ m ọmụmụ bụ oyibo Blan omenwa nwanyị onye bụ ukpo ma awọ ji mafụta nne m ọmụwụ udo ndị ụwa kene ezigbo lọlọ m ezigbo nwaanyị m bụ Chinelo Blan mmiri m ụmụ abala kene ụmụada m Obiọma Blan
obi ekunie kemakọnam mmesoma chukwu ife chukwu ife adịgo mma n'ọdụdụ nwa nwoke bụ Nweke na-asị kezi ka nsị kpọja ndị ọzọ kpọja ya Nweke ọ mgbosi iji mụ ya ka eji mara ndị Igbo afịa na-azakwu ọnụ abụ chukwu wee kene Osilora mama Kesi ọmalịcha nne kene ndị niile so wee gba ọga na Ngenovuolo kene dibịa Ngenovuolo Samochi kene ndị niile so agba ọga kene Onowu m ọzọ anakwa mmadụ erikakwa kene ndị klọb m ndị Ọmambara Madaka Presido Onyema kene ndị klas kene Ifeanyị Nwangwu Iyomakụ wee kene ndị klas niile ndị Ọmambara niile kene ndị nwoke na ndị nwaanyị ndị ji ọfọ were ekwu okwu n'ala Igbo ndị na-eke n'ọfọ ndị na-eri n'ọfọ ndị eze ndị igwe wee si ebe onye anọ na ndị nlote ndị melotere mmadụ erikakwan onye melotere gbavịa ndị ji abịa na mkpọrọgwụ azọ ndụ ndị ji ogwu oyibo azọ ndụ ma nwoke dị ya ma nwaanyị dị ya maka onye amadị n'iche n'iche ndị ji okwu ọnụ were azọ ndụ ọ ga-adịrị onye mma wee dịrị mba ụwa niile mma n'ọfọ ka m ji n'aka wee kpọkwuo Chukwu oke abịa ma kpọkwuo nna Ngenovuolo ka ndụ dịrị onye elu dịrị onye ala ka mmemme nke afọ Ngenovuolo anyị mere n'arọ a ka ọ bụrụ ngozi na iwe nṅomi na ife ọma na ihe tọrọ atọ dịchasịala onye ọbụla